Ka matụ n'aha gị biko. Afa m bụ Peter Aratoke Chukwubuike m. Abụ m onye Iftelun, Anambra Steeti, Umueze Akwa Village, Iftelun. Ọ dị mma, ndewo. Kedu ihe mere iji banye na Igbo Amaka Productions tata? Abanyere m Igbo Amaka Productions maka na ihe ha na-eme na-amasị m, dịka iweta ihe gbasara ihe Igbo. Ụfọdụ echezagoro echezọ, ụfọdụ because na ibe ụfọdụ n'ime anyị bụ ndị Igbo kịta amala asụ asụsụ Igbo. Esi ya weta ngaji weta ọkpa, so na ibe Igbo na-eme na-amasị m. Abụ m onye Igbo, bụrụ nwa afọ Igbo, sori na-eme ife gbasara ife Igbo, ọ na-adịpụ m mma. So wee sị na ọ ga-adị m mma ka m sori bụrụ onye Igbo Amaka Productions, sokwazi na-eme ihe nkụzi a na-akụziri ndị obodo na ụmụazị, maka na ife Igbo Amaka na-eme onwere onye ọ sọrọ nsọ. Nwatakịrị ya enene nwe ya, okenye ya enene nwe ya. So na ihe anyị na-eme bụ ihe mmepụta, ihe gbasara Igbo, omenala Igbo na ejije. Ndewo. Daalụ. Onwe ndụmọdụ ị na-enye ndị Igbo nọ n'ụlọ na-ege gị ntị tata? Ndụmọdụ m na-enye ndị Igbo na-ege anyị ntị ka unu na-achịghatawa n'ihe gbasara Igbo. Onwekwa onye asị ya asụ n'oyibo, kama na Igbo dị dịsie ike ka anyị nye aka wee kwado ihe gbasara Igbo, maka na anyị niile bụ ndị Igbo. Anyị kwesịrị na-eme ife ziri ezi n'asụsụ Igbo. Ndewo, daalụ rinne. Esi na-aga ebusodo Aratoke Peter Chukwubuike. Ndewo.